Igbo ndị ọma ndewonu olumekelekunu oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị n'ala Aba na-abịara gị na nke taa bụ Fraịde abalị 21 n'ọnwa isii afọ 2024 ma bụrụkwa ahịa afọ n'ala Igbo. Na mmalite gere isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Abia ekwuola na ọ bụ iwu ji idu Aaron Uzodike n'iyi ọrụ. Onyeisiala Tinubu anabatala onyeisiala mba South Africa Ramaphosa na-achọ ka mmekọrịta dị n'etiti ala anyị na mba South Africa sikwuo ike. Gọvanọ steeti Rivers Fubara agwala ndị isi oche otu kọmitii nlekọta ọchịchị kansụl ka ha nọrọ ebe ọbụla ha nọ na-arụ ọrụ dịka nnọchi nke ndị uwe ojii nọgidere na-aga n'ihu n'isi ụlọ ọrụ ọchịchị kansụl nke dị na steeti ahụ. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa, chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ omeiwu nke steeti Abia bụ Right Honorable Emmanuel Emerowa na-emesi ike na ndọlazụ enwerela n'idu Aaron Uzodike n'iyi ọrụ dịka onye omeiwu nke ụlọ nzukọ agba nke asatọ nke steeti Abia bụ n'aka iwu ka ji ya. O kwupụtara nke a n'ozi nke nnukwu odeakwụkwọ mgbasa ozi ya bụ Ụjọ Okechukwu zipụrụ. Ọ gbakwunyekwara na atụmatụ na-aga n'ihu iji chọta ogbugbo nyere ihe ndị kpatara ndọlazụ nke idu Uzodike n'iyi ọrụ. Ozi ahụ gakwara n'ihu kọwaa na onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ steeti Abia bụkwa nwa amaala na-erubere iwu isi, onye ọ dara n'iwu ime ihe maka ọnọdụ a mana aka iwu ka ji ya ime ihe n'akụkụ a. Onyeisiala Bola Tinubu apịachiela njem nleta ya na mba South Africa dịka o nwere nnọkọ ya na onyeisiala nke eduru n'iyi ọrụ ọhụrụ na mba ahụ bụ Cyril Ramaphosa iji webata ihe metụtara ụka nke ha kparịrị banyere ụzọ ndị a ga-esi wusikwuo mmekọrịta akụnụba nakwa nke azụmahịa nke mba abụọ a ike. Tinubu gara mmemme nke idu n'iyi ọrụ nke Ramaphosa hiri odo na Pretoria tupu ndị si mba abụọ ndị a nọdụ ala maka mkparịta ụka nke mba na mba. Ndị isi ala abụọ ndị a kwere nkwa ijikọ aka ọnụ mee ka usoro nzụkọrịta ahịa nakwa mmekọrịta nke akụnụba n'etiti mba ha nwee ike sikwuo ike iji lebara ihe ịma aka ndị nke ha na-eche ihu na mba ha n'otu n'otu anya. Onye minista na-ahụ maka okwu gbasara ụmụ nwaanyị n'ala anyị Uju Kennedy Ọhanenye agwala ndị nkụzi nke ụlọ akwụkwọ mahadum ka ha nye mkpesa banyere nwa akwụkwọ ọbụla họrọ inye mmekọahụ n'ọnọdụ nke inweta akara ule. O kwupụtara nke a n'isi ụlọ ọrụ ministri ya dị n'Abuja mgbe ọ na-agbape usoro ihe mgbaama ndị ga-enye aka kpochapụ agwa mmetọ mmadụ n'ike, imegbu mmadụ nakwa nleghara anya nke ndị ọrịa n'ụlọ ọgwụ nke ụlọ oriri na nkwari dịgasị iche iche. Ụlọ akwụkwọ mahadum nakwa ụlọ ọgwụ ga-enye aka n'akụkụ a dịka ụkpụrụ ahụ siri mee ka amata. Ekwesịrị inwe onye nkụzi nọdụrụ ala n'ime ọnụ ụlọ ịgụ akwụkwọ ọbụla mgbe ọbụla nke ahụ na-aga n'ihu ma n'ụlọ akwụkwọ praịmarị mana nke sekọndịrị. Ebe ndị nkụzi mmadụ anọ kwesịrị ịnọ n'ebe a na-eledo ụmụ akwụkwọ mgbe ha nọ na nkwụsịtụ nke izurụtụ ike ọmụmụ ihe, tinyekwara ntụziaka ndị ọzọ. Ụlọ ọrụ na-ahụ maka nchebe nri nakwa mkpụrụ ọgwụ n'ala anyị NAFDAC n'aha mkpirisi emesiela ya ike n'iwu dịkwa ire maọbụ n'iwu ka ji ire maọbụ ịṅụ mmanya na-aba n'anya ndị nke ahụ nọ n'obere akpa maọbụ ngwugwu n'ala Naịjirịa. Onye Director General nke ụlọ ọrụ NAFDAC Mojisola Adeyeye mere ka mara nke a n'ozi nke o zipụrụ n'isi obodo Abuja na-ekwu na mmachibido ahụ ka dịkwa ire.
ozi ahụ na-agbagha okwu nke ụlọ nzukọ nnọchiteanya mmapụrụ n'ọkwa nke na-ekwu na eweliela mmachibido ahụ. Odoziakụ Adeyeye kwupụtara na enwere nnọkọ nke ha nwere ha na ndị omeiwu n'ụlọ nzukọ nnọchiteanya mana emechabeghị mkpebi ndị ikpeazụ n'okwu a, ma gbakwunye na mmachibido ahụ ka nọ na-aga n'ihu ukwu ugbu a ruokwa mgbe ọbụla emechara nkwubi okwu ma darịcha ntị n'okwu gbasara ya bụ mmachibido. Ụlọ ọrụ ndị agha soja n'ala anyị anatala ụgbọelu helikọpta abụọ eji alụ agha nke ngalaba agha elu nke ga-enyere ha aka n'ọgụ nke a na-alụ megide enweghị nchekwa n'obodo a. Ụlọ ụgbọelu helikọpta abụọ ndị a rutere akụkụ nku nke ngalaba agha elu nke Nigeria dị na nnukwu ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe nke ọ bụ onye Chief of Army Staff Lieutenant General Taoreed Lagbaja nabatara ha. N'ụgbọelu abụọ ndị ahụ ka a na-atụ anya na ọ ga-enyere ngalaba agha elu ala anyị aka site n'elu na nkwado ha nke ha na-akwado ndị nke nọ n'ala si otu ahụ gbalite ogo nke gbapụ ya ọsọ mgbe ọbụla e nwere ọnọdụ chọrọ ime ihe ngwa ngwa n'aka ngwa ngwa. Ọkaikpe Abdullahi Liman nke ụlọ ikpe ukwu etiti dị na Kano edosatụla n'akụkụ okwu ikpe na-achọ ka eweghachi Muhammad Sanusi nke abụọ n'oche ya dịka onye emir na steeti Kano. Ọkaikpe ahụ ekweghị ịnabata akwụkwọ ikpe na-ekwu n'okpuru iwu echimechi emir emezigharị nke steeti Kano nke ọ na-adịghịzikwa ire, mana o kpugharịrị nzọụkwụ niile nke gọvanọ steeti ahụ werela bụ Abba Yusuf ihu n'ala ka iwu ahụ na-eko achịcha abụkwanụ nke emegharịrị n'ụlọ nzukọ nke steeti ahụ n'abalị 23 nke ọnwa Mee afọ a. Ọkaikpe Liman tara mbịanye aka nke gọvanọ bịanyere n'okpuru ahụ nke wọrọla iwu ugbu a ụta nakwa akwụkwọ nke nhọpụtagharị nke ịbụ onye emir echere Sanusi n'ihu n'abalị 24 nke ọnwa Mee afọ a, na-enye iwu ka ihe niile laghachikwa n'otu ọ dịbu na mbụ. Onye ọkaikpe ahụ gakwara n'ihu kwuo na ọgbaghara dị na steeti ahụ gara bụ nke egbochiri ma ọ bụrụ na ndị niile nke a metụtara rubere iwu nke ụlọikpe nyere isi. Ebe ndị ọkaiwu nke ndị agbara akwụkwọ nakwa ndị gbara akwụkwọ bụcha ndị kwupụtara otu obi dị ha maka ya bụ nchabi ikpe nye ndị nta akụkọ. Gọọmenti steeti Kano na-eshi ọnwụ na onye emir nke 16 nke steeti Kano Muhammad Sanusi nke abụọ bụkwa onye emir nke steeti ahụ n'agbanyeghị nchabi ikpe nke ụlọikpe mere ụnyaahụ bụ Tọzdee. Nke a bụ dịka gọọmenti nyekwara onye kọmishọna na-ahụ maka ndị uwe ojii na steeti ahụ ntụziaka ka o wepụ onye emir nke 15 nke Kano n'oche ya, onye aha ya bụ Aminu Ado Bayero, site n'ogige Obieze nke ntakịrị dị na Nasarawa ka enwee ike kutuo ya bụ ụlọ. Onye Attorney General nakwa onye kọmishọna ikpe ziri ezi nke steeti ahụ bụ Haruna Esa Dederi ya na odeakwụkwọ ọchịchị steeti ahụ bụ Bafa Bichi bụcha ha benyere aka n'iwu ahụ n'oge ha na-agwa ndị nta akụkọ okwu n'obi ọchịchị. Ọ gbakwunyere n'ọchịchị steeti ahụ emechaala atụmatụ ịrụzigharị Obieze ntakịrị ahụ nke gụnyere ịkụtu ụfọdụ akụkụ nke ngere ya ma rụzigharịa ya n'egbughị oge ọbụla. Onye Inspector General ndị uwe ojii Kayode Egbotokon na-enye ntụziaka ka ndị uwe ojii nọgide n'isi ụlọ ọrụ sekretariat niile nke kansụl dị na steeti Rivers iji gbochie ọgbaghara nakwa nnupụ isi na ụkpụrụ na steeti ahụ. Onye IGP Egbotokon nyere ntụziaka mgbe ọ na-aza ajụjụ ndị ntaakụkọ na-agba ya n'isi obodo Abuja na mmemme nke ọgbakọ ukwu ndị kọmishọna ndị uwe ojii nakwa ndị ọrụ ọkwa ha dị elu. Ọ kọwara na ndị uwe ojii ga-anọgide n'isi ụlọ ọrụ sekretariat niile dị na steeti Rivers ruokwa mgbe ụlọ ikpe ọbụla nwere ikikere nyere nchabi ikpe na nghọtahie ahụ dị n'ọchịchị kansụl nke steeti niile na Rivers.
Gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara ekwuola na ndị isi oche nke otu kọmitii nlekọta ọchịchị kansụl eduru n'iyi ọrụ ọhụrụ na steeti ahụ ga-anọ n'ebe ọbụla ha nọ na-arụ ọrụ ha ma ọ bụrụ na ịbanye n'ogige nke isi ụlọ ọrụ sekretariat ndị enwere na steeti ahụ aghọzie nke ga-akpọghasị udo nke dị na steeti ahụ. Gọvanọ Fubara kwupụtara nke a n'isi obodo bụ Port Harcourt ma dọọ ndị isi oche ndị a aka na ntị ka ha zere agwa nke ịmanye ndị ọrụ nchekwa ọgụ ndị weghalara isi ụlọ ọrụ ndị a na-ekwu na ya achọghị ka ihe ọbụla jikọọ ya na ime ihe ike. O kwuru na ihe ka mkpa ugbu a bụ na ndị isi oche ndị a bụzi ha nọ n'ihe a na-eme ugbu a na ihe metụtara usoro ihe omume n'ọchịchị kansụl niile dị na steeti ahụ. Ka ọ dị, ndị isi oche nke ọchịchị kansụl ndị amalitekwala idu ndị ga-eso ha achị n'iyi ọrụ nke ha, ebe ndị a na-ekweghị ka ha banye n'ogige sekretariat nke ọchịchị kansụl ha chọrọ ebe ndị ọzọ ọhaneze na-agbakọ wee nọrọ na-emerube nke ha. Ụlọ ikpe mkpegharị nke dị na Port Harcourt isi obodo steeti Rivers ederela du na nchabi ikpe nke akwụkwọ ikpe mkpegharị nke ndị omeiwu na-erubere nwa ike isi gbara megide ndị omeiwu mmadụ atọ na-adụnyere Fubara ukwu. Ndị omeiwu na-erubere nwa ike isi nke Martin Amehule bụ onye isi ha chọrọ ka ụlọ ikpe mkpegharị ahụ kachapụ iwu ụlọ ikpe ukwu nyere nke machibidoro ha ị na-ebugharị onwe ha dịka ndị omeiwu nke ụlọ nzukọ steeti ahụ. Ha gara n'ihu rịọ ụlọ ikpe ahụ ka onye iwu nchere gbasara mkpebi niile ndị ha mere mgbe ha ka na-arụ ọrụ dịka ndị omeiwu ruokwa mgbe ekpebichara okwu ikpe nke mkpegharị ahụ ha gbara. Na mmalite nnụrụ ikpe nke mere n'onyonyo Zoom, otu panel mmadụ atọ ahụ nke ndị ọkaikpe gụnyere Jimmy Bada, Hama Baka nakwa Bakisu Aliyu kpebichara ịchabi ikpe n'oge ọzọ nke ha ga-eme ka ndị niile okwu ikpe a gbasara mara maka ya. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si na Enyimba TV dị n'ala Aba na-abịara gị ka ị ka na-ege ntị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsi ike maka na ana m abịa. Nnọọ na-eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ. Akụkọ sitere na mba ofesi. Ọtụtụ narị ndị mba Kenya pụtakwara n'okporo ama dị iche iche gburugburu isi obodo steeti ahụ ọzọ nke bụkwanụ Nairobi ụnyaahụ bụ Tọzdee. Iwe ha ka bụkwa mbugo a na-eme atụmatụ ibugo ụgwọ ụtụ isi nke ha na-ekwu na ọ ga-agbali usoro obibi ndụ elu maka ndị mmadụ nnọbụ ugbu a na-alụ ha na ịhụ ma ihe ọ ga-ezu ezu n'usoro nke mkpata nri ha kwa ụbọchị. Mbuli a bụ akụkụ nke ụkpụrụ nhazi ego ọhụrụ nke a na-eme atụmatụ ya iji welite ụtụ isi nke ndị a na-eme maka nke eji n'aka n'ọhụrụ na mgbalị nke ibudata ụgwọ nke mba ahụ ji. Ndị uwe ojii ji ike ha niile pụta ụnyaahụ bụ Tọzdee dịka ha ji ikuku ose nakwa egbe mmiri na-achụsasị igwe ndị mmadụ ka ha na ndị na-eme njegharị iwe kwasụchara. Ihe karịrị narị mmadụ abụọ ka nwụchiri n'ụbọchị Wenezdee n'ime ndị a na-eme njegharị iwe. N'akụkọ akụnụba, ụgwọ niile ala Naịjirịa ji gbagoro site na $1,000 $24.33 n'ọnwa atọ mbụ nke afọ 2023 ruo $1,121.67 site na $1,934 n'ọnwa Disemba afọ 2023 dịka ihe ndekọ ozi nke ngalaba nhazi ụgwọ na-egosi. Nhazi ụgwọ na ngalaba ha kwupụtara ụgwọ niile eji gụnyere ụgwọ ndị nke eji na mba ndị ọzọ na nke ndị nke eji n'ime ụlọ nke ọchịchị etiti iji gọọmenti steeti dị 36 ijikwa nakwa isi obodo ala anyị bụ Abuja. Ụgwọ niile gbagoro ruo $65,65 ebe ụgwọ eji na mba ndị ọzọ bụ $56,056
na mgbago nke na-abịa dịka agbazichara ego ọhụrụ eji enyere usoro mkpata na mmefu nke afọ a aka gụnyere $7.3 ego eji n'aka nke ụlọ ọba ego ukwu CBN ji na-arụ ọrụ. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ Abia Warriors nakwa ndị ogbo ha bụ Ekanemi Warriors ga-achịpụ ya n'agba ikpeazụ nke asọmpi iko onyeisiala. Otu egwu bọọlụ ahụ bụkwanụ ndị nke otu egwu bọọlụ abụọ ndị a tozuru oke maka agba nke ikpeazụ a ụnyaahụ. Abia Warriors meriri ndị otu egwu bọọlụ Kano Pillars, ndị nke ha ji ọkpụ goolu 4 kasatara 3 n'ime ha were merie n'oge eshiwa agba n'ama egwuregwu Lafia Township Stadium. Na-ịgakwa n'ihu n'akụkọ egwuregwu, Nigeria alọtala ala n'ahịrị nke ịgba ndị 38 n'ihe ọgụgụ nke otu FIFA wepụtara na nso nso a. Otu egwu bọọlụ Super Eagles ji gburu akara 1,400 na 998 sitekwanụ na narị akara 1,527 ha ejibu na mbụ. Ha nọbụ na-agba ndị nke 30. Ọdịda Nigeria na-abịa n'ihi onyụpa ha gbara n'ịma aka abụọ ka iko African Cup of Nations gachara, ebe ha gbara ndị na-eso n'azụ na ihe metụtara ọgba bọọlụ nke ha gbara jiri ọkpụ goolu 2 satara naanị 1 na ihe metụtara akụmbọọlụ nke ha na ndị mba lere ọbịa. Ka ọ dị, Argentina ka nọsikwara ike n'ọnọdụ ha ebo ndị mbụ nke ha ji na-emesi ya ike na ha ka bụkwa azụ eru ala n'okwu banyere egwuregwu bọọlụ ụkwụ na mba ụwa niile. N'akụkọ egwuregwu ahụ ka anyị na-achịsọwa n'akụkọ ụwa nke taa, mana tupu apịachie m ya gaghachi ntị n'isi akụkọ ndị ahụ gbapụtara ka ọnwa n'akụkọ anyị taa. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ steeti Abia ekwuola na ọ bụ iwu ka jikwa idu Aaron Ụzọdike n'iyi ọrụ. Onyeisiala Tinubu anabatala onyeisiala mba South Africa Ramaphosa na-achọ ka mmekọrịta dị n'etiti ala anyị na mba South Africa sikwuo ike. Gọvanọ steeti Rivers Fubara agwala ndị isi oche otu kọmitii nlekọta ọchịchị kansụl ka ha nọrọ ebe ọbụla ha nọ na-arụ ọrụ dịka ndị uwe ojii ka nọchichakwara isi ụlọ ọrụ ọchịchị kansụl nke dị na steeti ahụ. Ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ gee ntị ma kirie akụkọ ụwa nke taa. Cheburikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa. Aka bụkwa m Ezinne Mmadụ na-asị gị kachi bọnụ.